Daalụ. Dịka otu n'ihe mmemme dịgasị iche iche iji wee merube izuụka ndị ọrụ injinia nke afọ 2025 nke Nigeria Society of Engineers alaka nke Ọka, ndị otu ahụ agaala njem n'ebe dịgasị iche iche Gọvanọ Chukwuma Soludo lụgasịrị ọrụ iji wee ji anya ha wee fụ ọrụ bụ ịgba bụrụ oyoyo bụrụ ọkpọkọpị nke alụgasịrị. Ndị ahụ gara ebe njem ka ọ bụ onye isi oche ha bụ injinia Mary Jane Okorie duru ha wee gaa ebe Ngozi Obileri so ha wee jee wee kọkwara anyị akụkọ ka abịa ihe si wee gaa. Ndị otu ahụ bụ ndị gara njem nleta n'obi gọọmenti ọhụụ na Solution Fund City nke dị n'Ọka, ebe onye na-elekọta ya bụ Fund City anya bụ Managing Director Mohammed Farag dugharịrị ha ma kọwaa otu ebe ndị ahụ si arụ ọrụ. N'okwu ya, ngwa ngwa ha gachara ya bụ mkpagharị ka onye isi ndị Nigeria Society of Engineers ngalaba nke Ọka bụ injinia Okolie kọwara na dịka ndị na-arụ ihe ọrụrụ na ọ bụ okenọrụ dịrị ha ije letagasịa ebe a na-arụ ihe dị iche iche ka ha nwee ike hụ na arụrụ ya ka ọ bụrụ ịgba ma bụrụkwa nke ga-anọte aka. Kọwakwa na ha nwere nnukwu aṅụrị na ihe ndị ahụ arụrụ bụ nke gbasoro otu esi arụ ihe ọbụla a na-arụ arụ n'obodo Naijiria. Ndị otu ahụ mechara gaa kpọtụrụ Gọvanọ Chukwuma Soludo na Lighthouse, ebe onye nabatara ha bụ osote gọvanọ bụ Dr. Onyekachukwu Ibezim, onye toro ha maka ya bụ njem ha bịara ma gosipụta njikere ha dị ịnabata ndị ọbụla maọbụ onye ọbụla ga-eso wee kwado ọtụtụ ọrụ niile Gọvanọ Soludo chọrọ ịrụ na Anambra ka ọ wee bụrụ nke pụtara ihe bụrụ ọkpọkọpị na ịgba. Site n'Ọka, abụ m Ngozi Obileri.